Everybody know what that's it. You know, a mortuary that's I very good. You know, he's starting his final journey. So I think I be a good. I am going to starting from yesterday with a service of song. So be a gonna now. We get all be for the last time before Jukube not been anywhere. I can't wear on it. I know Kenegi, Chirugo, the second. That Chirugo, the second. That was my noble is on your guazilo, Queno. Nabos in a coque, Putano. Quake,
discipline. Ikwele no, ikwele chinyelugo, ikwele no rofejun, ikwele balelele oko. Ikwele abo man oligichi, kona abata na mgrupie na grand style. Omo ya weduri anabata, ikwele chikwelu nsa. Omo ndi ọzọ wee na-edubata nna anyị na mgrupie anyị na-asị chinyelugo nnọọ. Como papá, ai café me capica chucu. Messi Apostle Kai. I can't believe onye kono ASP Mumeji.
ibuchimo akwadibu na nyamja ụzọ ibu lilanya mgbe m na-enweghị olilanya ojiji jide ma onye wanyere ya gerio biko wanyere ụmụ ka m rie ihe rịọma mebia ihe rịọma mebia ihe rịọma mebia ihe rịọma mebia Okay, onye isi jeba ndị ọzọ anyị so ka anyị so. Onye ọzọ debe flower dị ya. Feri aka onye ọzọ. Okoye Church. Was someone I get out. Yeah, one. They use no rest in peace. Well, if she is again retired, the man is there, or yeah, we retire. Retirement, or yeah, we check, she will worry. I'm good this week. First year. enyemaka inyere ebe ndị ọzọ na karịa nke inyere ụmụ orisepụ n'igwe ya nabata mkpụrụ obi na ntị iru gị ebe ahụ nna fiaga na onye ọzọ ezigbo mmadụ ka ebu ezigbo nna ka ebu onwe ha ka isi gwa nwa gị ka isi gwa nwa onye ọzọ Chukwu na-anabata mkpụrụ obi na gị na ya nọrụgo ya nọ aka na-ayọtara anyị bụ nke anyị oye ya n'ụwa ịmanyazi ọzọ mgbe ọzọ ị ga-adị ya abịa ịmanyazi ajọ ọnya ya Chukwu na mkpụrụ obi na
No, I have a target. Não, vou que é muito parada, mas que é muito parada, mas para o papo tem que ganhar com quase papo tem que ganhar com quase pegado. Okay. Okay. Really, I can do. Why are you going to be without here? Oh, where the one with the wire is actually, I walk up. Very here, very here, very here, better. Oh, no, no, yeah, the woman. It's your one. There is your one. In I can see it. Oh, yeah, there is one. Motono. Okay, let's go. Mabiaku. Okay. Chero chum. Laya. Okay, go no more.
Kayi kita. Ini warga itu dia. Oh ya nak kata senang dia tak ya. Ayo gua kasih kasus ya, semua ada. Ini wewe aku anu nama ni. Aku mau ada kena hati rumah. Ini wewe bahas ini ber. Ayana itu pada. Oh ya ada nama dia. Untuk iya na. Upload video to this in Aqua Nogala. Sene bere nke chukwu zuri ke na no. Ni kada ba ba o di wan. Be nke chapasi aka huru ke zuri ke na do pa na fan. Ngwa bogo taman. Kila ada hara ka suso. Ai no ka. Ask Abia City there for one. That be there for one job. They have nke eze nnaja amadi ibe anyị ọda ukwu ka a gapụ onye ọgbafa afọ akwa wee si aga nke ọma. Anyị kelelu anyị kwele obi na akụ eze Kedu ka ọ na-asọ unu? Ndị ọzọ na-aga kịta bụ ezinụlọ fadị nọ wee na-emeka ife ọnụ. Ọmụdị a na nwa na ebe a nwere ajọ ọfịa dị na anọ na ndị ọgọfa ezinụlọ Idemobi ọmụbata ebo prọfesọ Eris Idemobi na ụmụnne ya ụmụdị a na a na-aga agakpuo nnafe ochie ọgọ wee si aga nke ọma. Ndị ọzọ bụzi ndị ọgọ mụ na ndị ọgọ be Idemobi ezinụlọ Obi eze kwe n'ụmụ enene n'iru gọrọka ibe anyị ọra ọkụ tinyela Ojukwu famili Plọm Eziụbana ezinụlọ Eugene Eze Tuluko nwa Abachile Plọm Iru kwere igwe na Ọbara vileji ọra ukwu Emeka Ọgọnna na ụmụnne fa ndị ọzọ ụmụdịana fanafa ka agakpuo nnafe ochie Ikwele Chinyelu ga-agwa wee si aga nke ọma. Anyị na-ekene unu wee na-asị unu darị nna dọmanọ afọ ndị ọzọ na-aga n'ọsụma ha ji Patromi Adiona Ikwele Chineche Ndọ Plọmụma Akpata Ekele na Ọbara vileji ọra ụgwọ isi ọgọ ọ na-anụ Ada Chinyelu Chinwe ọ na-afọ ka ọ gakpuo oge nwoke ahụ wee si aga nke ọma. Anyị kere uri na wee na-asụ unu daalụ. Chief IG Ngwuagụ na ezinụlọ ya Plọmụma Azụ na eze nnaja amadi ibe anyị ọra ụgwọ ọgọ n'ihi na Chinenye papi arapụ na anụ adọba nwaanyị bụ Chinyelu fanafa ka a gakpuo ọgọfa nwoke Ikwere Chinyelu ga-akwa wee si aga nke ọma. Anyị kenere unu wee na-asụ unu na nri nne dọmenọ ọ na-abịa ka a gakpuo nwanne fa nwoke akwa. Anyị kenelụ Emeka eze kwụrụ onwe ya na ụmụnne ya eze Nwugo afọrọ m mama anyị Kiriba dọmanọ na-eze nọ n'ikpo na ụmụnne fa na-agaghị agapụọ nwanne fa nwoke Ikwere Chinyelu ka nkịta ndị nwe mmadụ ezinụlọ ndị bọọrụ ama from adazi ndị nnukwu Okotu ndị nna ochie Ikwere Chinyelu ga fa na-aga ka agapụọ nwa dị anafa akwa fachi akwa dịka o si ede iji wee si nnafe ochie nwa dị anafanya ga nke ọma. Anyị na-ekene ọnụ wee na-asị ụnụ daalụ. Anyị kere Chief Kenneth ụzụ akpọ ndọ anyị na-asị ya fee bụ Isaac Ogbuowelu na ezinụlọ ya ọgọ n'ihi na Emeka ọkpara na-akwa nne ya na-anụ adọba nwaanyị bụ Chiọma. Anyị na-ekene ọnụ wee na-asị ụnụ darị nna dọmanọ unu anwa nnọọ Nwa na mmụọ nsọ amen.
bịa Chukwu mmụọ nsọ nọjuo n'obi ndị kwerenụ zipụta mmụọ nke ị ga-ekezi fa ikemere ụwa nke ayịyọ o Chukwu onye si n'ife nke mmụọ nsọ wee kụziere obi ndị niile kwerenụ mekasị n'ofu mma afọ ezi uche na aṅụrị oge niile nkasi obi gị site na ya mere gba ọnụ m ka ire arịa pụta nyere m aka o Chukwu ka itote ndị na-anwa na mmụọ nsọ ekwe nna Chukwu nna onye pụrụ ime ife niile onye kere n'igwe na anị ya na Jesu Kristo bụ nwa eze anyị onye a tụrụ ime ya site n'ike nke mmụọ nsọ amụọ ya na Virgin Maria ọta afụ n'oge nke Pontius Pilate akpọ dị ya n'obe ọṅụlụ enye ya osite na mmụọ na mbọsị nke ịtọ ụsanapụtalago n'eluigwe na ọ n'aka nne Chukwu nna onye pụrụ ime ife niile n'ebe ahụ ka ọ ga-esi bịa nwanwe ikpe ekwe na mmụọ nsọ Katọlik mmekọ nke ndị nsọ mgbaalụ nke njọ mbilite n'ọnwụ nke arụ na ndụ ebe amen. Nna anyị bi n'eluigwe ka uto dịrị afọ anyị ka ọ chee bịa ka emuche nwa ka esi eme ya n'eluigwe nye anyị tata nne nke ụbọchị anyị gbaala anyị mefe anyị ga dịka anyị si gbaala mefere anyị ekwena ka anyị kwenye na nlanye ma zọpụta anyị na jive amen. Ekene Maria ijupụtara na gracia osebụ ụwa nọnyere gị ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dị azị ngọzi nwa afọ ibu Jesu. Maria dị asọ nne nke Chukwu yọbala anyị ndị nje anyị kịta na amanye ọnwa anyị amen. Ekene Maria ijupụtara na gracia osebụ ụwa nọnyere gị ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dị azị ngọzi nwa afọ ibu Jesu. Maria dị asọ nne nke Chukwu yọbala anyị ndị nje anyị kịta na amanye ọnwa anyị amen. Ndị dị ya kedu ihe unu bịara ime? Daalụ na isi unu nnọọ. n'ụgbọ mmiri ka nna gọgụ gị onye nwe anyị nụrụ mkpakọ enyemaka chee ntị n'ụlọ arịrịọ m azịza ọ bụrụ na gị onye nwe anyị agụ ajọ omume anyị ọnụ onye nwe anyị onye ga-eguzo ma ị na-agbaghara anyị n'ihi nke ka anyị na-asọpụrụ gị azịza ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-eche ya na nkwa ya ka m nwere nchekwube mkpụrụ obi m na-eche onye nwe anyị karịa ka ndị nche na-atụ anya chi ọbụbọ azịza n'ihi na ịhụnanya nke onye nwe anyị dị ọkụ n'ime ya ka nnukwu nzọpụta dị ọ ga-azọpụta Israel na njọ ya niile azịza o onye nwe anyị biko mee ka ekpere nke anyị ji ume a na-ekpe lụọ gị ntị mee ka mkpụrụ obi nwanne anyị na papa anyị George zuru ike na ndokwa anyị na-ayọ nke a site na Jesu Kristi onye nwe anyị si na baptizim banye n'ọnwụ ya ya bụ na elikọla anyị na Kristi na baptizim anyị mere dịka Kristi ji ike na ebube nke nna binie n'ọnwụ etu ahụ ka anyị ga-esi binie na ndụ ọhụrụ ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'oyiyi nke ọnwụ ya anyị na ya ga-adịkwa n'oyiyi nke mbilite n'ọnwụ ya ka anyị yọọ anyị yọọ o onye nwe anyị ji ume a na-arịọ ebere gị were obiọma na mkpụrụ obi nwa odibo gị nwanne anyị na papa anyị George mere ya ebere ọ bụrụ na o mehiere site na adịghị ike nke anụ ahụ biko gbaghara ya tọpụ ya bụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị ebi anyị na-ayọ nke a site na Jesu Kristi onye nwe anyị aga m agara Chimozi aga m ejere Chimozi aga m agara Chimozi mgbe dị ndụ n'ime ụwa aga m agara Chimozi ewo aga m ejere Chimozi aga m agara Chimozi mgbe dị ndụ n'ime ụwa
dị ndụ n'ime ụwa. Aga m agara Timoti o, aga m ejere Timoti o, aga m agara Timoti mgbe dị ndụ n'ime ụwa. Onye nwụrụ anwụ adịghị etụkwa Chineke. Aga m agara Timoti mgbe dị ndụ. Onye nwụrụ anwụ adịghị etụkwa Chineke. Aga m agara Timoti mgbe dị ndụ. Ohere Chineke mgbe dị ndụ. Aga m agara Timoti mgbe dị ndụ. Chineke onye na-eme. Aga m agara Timoti mgbe dị ndụ. Aga m agara Timoti o, aga m ejere Timoti o, nwanne m aga m agara Timoti mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Timoti o, aga m ejere Timoti o, aga m agara Timoti mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Timoti mgbe m dị ndụ n'ime ụwa, n'ihi na onye nwụrụ anwụ adịghị eto Chineke. Ya mere nwanne m, gara Chineke gị ozi ugbu a ị dị ndụ. Ekwela ka ihe ọbụla gbochie gị ime nke a.